Condition is permanent, brother. You was in Akalaka, oh. Woman name movie go to Beko. Onye Jonjo yaji detu ego. Yakomo wanyi na jo. Ego bunu mma nwoke. Iju was in Akaraka. Stop your answer. Now what you call for that man? Now what you call it? What did you worry? Now what you call for that man? As a master, I'm the little Magam. I want you in from Yago. What? Come, you don't cost me now. Which language now you speak like? No, you want you with many years ago, you know. I got robbery. Put on you begin a measure. Begin a measure number on you. Now taking come Nagra, you can do myself. Oh, you welcome, my brother. Oh, say when you begin out to give one else. Then I won't so. I'll get a mask. Oh, one. Hey, it's a idea. Oh, I get it. Hey, Chineke, bacon, no, when none of door. Hey, okay, phone. Hey, didn't bring game, make it here more than once, and I want to go to. Kissy fall. Why you need Nigeria quick fantasy in a gallopon? When you can quick, well, not some made to Hogo. A Jacurian cause in the room at Roma. No, but I'll check. The Jacurian cause, hey, Jimmy, here making it. And what is me Ben says when I do make a bake on but then I came. Called you no, now material, go here, Jake and the mother. The horror rushes, cobbling the horror day at the flat of where we have one. Igbo nwanne m ị na-ekpekwa ekpere ekpere gịnị si ekpere ọ na-echeji iru ya na ayo Chukwu na ọhụpụta ekpere nwere ike ịtọ n'imi ma ya akwụrụ hapụ otu ọ basara basa mba enwere m ike ikpegide ekpere chi asị na m eruo na 7 feet ọkwa mmadụ ga na nwa agwado ọga Igbo ka ebe ọzi Joseph onwe kpọọ ọgada Joseph onwe ya kpọọ onwe sị ịnụ ha kepu nụ ha nwa obere voice riri elu enwechapụta iya agwadi ara tọrọ ọgụrụdụ babe ọdẹ mụ nwa ọga Igbo Chineke ke nnọọ mgbe m ga-emegide ihe o wee bụ na nwaanyị kwere m ma ewee mụọ nwa na-amụ nwa mụpụ amụkwakwa m inwekwana nsogbu ibe anyị na-akụkọ ihe nsogbu adịkwana mechie ọnụ ịta dị frọgọs ebe nsogbu ka ahụ na-asị na m enwere nsogbu na-epu ego ihe a na-epe nwoke bepụtara anya ọbara mgbe m jiri bepụta ọbara iwe ma na mụ na ife na-eme ọ na-asị na m enwere nsogbu ọ bụ na ijutu ego opụla ego ọ bụ na ijutu nwa nwoke azụ na iji mpụla ego nsogbu gị karị nakwanụ ị gara ije mee ife a Michael Jackson merụ ihe a Michael Jackson jeme ị gara ije mee gị ilu gị ọkwụrụ ito aga ịghọta ihe na-agwa gị ilu gị ọkwụrụ ọfụma nwere nsogbu ọ na ihe ego adịrọ ka esi m je mee ihe uche gị bụzi na ebe ọ bụ na m ikpe ha anwụ ya ka ịtụtazie ka m nwụrụ ma ife ọ bụ ebe ọ bụ na ọnwụ ekwe ha egbu m ka ịtụtazie elu ka m nwụrụ ebe ọ bụ ihe maka Jackson mere orighi mgbe ya nwụrụ iwe sị m je mee ya ka m nwa nwụrụkwuo maka Jackson nọdebe ndị ọcha wee mee ya orighi mgbe ya nwụrụ uwe bụrụ m nwa ịma na mbụ onye ndị ojii ịma na mmehie na onye ha erutu awa asị m nwụrụ iwe sị m je eme ihe o mere ya bụ na ị na-echere m echiche ọnwụ ka maka Jackson mechara ya ma ife ọ dị ndụ mba ihe nwetara ibe na-agwa gị gịnị na-ekwu na-agwa gị bụ nọọ iji chenji ya ilu gị mba ka maka Jackson chejiri ilu ọ nọ ndụ ruo taa mana ịma mgbe o ji echeji ilu mana ịnwe azụ ma ọ nwụrụ anwụ ma ọ dị ndụ ihe na-achọ ịgwa gị bụ mgbe ga-echeji eke ka itokwuo ga-echeji eke mma etokwa mma eto
You want to lie, you want to hope for yet. I'm going to be a man who's a good guy now. Babin. You say Babin, never got to go. Babin, Then I just match you say about I'm baby no. Oh, my God, what are you with her? Chai! Atalama, Abalamo can have purchased a pure water. What by your name, even able name to make a good good to buy yourself. Where again, Yami Hemjaro? About what I'm joining officer. Jenny, what the way him jazz on my car. When Yami saw we be an apple came with her and with her. Ochara on alarming any no man on welcome to the mission. Oh, the enemy. Why have you no? Magical one so winning a derim naya. I know her. Chile can you come here to every day. Oh, I wait here. What again? What the chagoni now? Wait here. What is she go out to get? You want that? And I regret a bit on. Wait here. Then on the wet here on edge. Wait here. What again? You might be here. About them no. You know, I got 15 years. It's already joining. Johnny Boy, get there. Let me walk it. Mam Billy, Ngeniega. Bam Billy, Ngeniega. Sisam Billy. Shut up. Negin. What they got. Egogin. What any Yaka seek? Yam, you're not to go job. Yellow fair. You're not to go job. Whatever getting. You want Ara? Huh? What's here? Yanam Nishogin. What's here? Lana, you were about to introduce him, Meggy. Give one here. What's here? Hey. Yamia, queer pick up, easy. I got regional wire. What came out of being? What the Chancha, what the Chancha, what the Chancha, come on, what the Chancha. Where's also here? Look on them. I went to the here, go shake or we jam, Megan. Look on them. Oh no, we don't know. Yeah, where's the baby go? And let one of him get moved by teenager. Ella, Egam Trao, but I'm not to Mamma the General. Ah, I'm not waking I go again when I can take it. Oh, why not? I had the nature when he came here as I had. Iju wasina karakao. Why come on, Kabesu? Obro, Makona, I'm going to auto Purella. Obo, it took Buranjo Kamishu. Look at you. A monkey, if you and I some contribute. More to Purella. I'm a young man also why they are calling them. I don't say that I was to Purella. And Edwin can have this, that, and come on, who won an 18 budget? Because now you with any man, you may get within my crown. I go by opening near when the show not against you. Bobby and I got King Solomon. I'm a me here. King Solomon. Narana, I'm within me. My young down son, I phone, gadget. You are new name. Gadget. I would go to me about one of them being near Kai. Oh, no, idiot to the Kagakamina would be safe. But then, yeah, I'm only organ that then you dear. Emetonaka put them million Waka. I want them. Caprico by Ishias. Uba. Wopaka side. Magaha pocket a virus. Now, when I say so many, I go on. I know my neighbor. Die. Chichi. Chichi, one more. Chico. I'll get him. Jim. Hey. Oh. I'm on near. I got what Chico. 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 It too much. No, I'm not the nature. Chico. Hey. One of them.
Vanessa can maybe chief Golomi now, Jesus. Travel. And then my about travel and then travel and then I'm taking flight from Onisha to Lagos. So no can we know your name in Guinea and Mini. I'm going to go on in a main on name record name and I like you like but in a main work at the tin. I want to. I tell you, you go Macabro get Burio. On a man, only one, I know me. Only him joy. Man, I know how many so. Oh, so I. But I can. No more. Give me kill. No, no, 1 meal. 1 minute. Oh, good, the woman. Oh, Bomokwa. Angeni gonjeta, ili kangeme. Unyami anana mego unyusha anana ego from naba. Okay. I'm wearing number 9 he said. All right. Son. Right. Left, right. Left, right. It's front. Abajo. Left, right. Left, right. Left, right. Abajo. Left, right. Left, right. Ina ni yen I'm going to stop. I'm looking at very much. Iyan neme odigi ko bi de mumma. Ama ha kwam gi. Obi ode mumma ma na eme ya. Ibo nya ala. Kan jogi onye ogbo ogemeli yan neme. Devandom ogemeli yan neme. Ibo nya ala. Gini gezi nyegi. Egom. Biko mona gi bi na ya. Koro ga akụkọ ụwa m taa. Ije mere m ebere. Onye amị nara m ego. Onye ochi anara m ego. Ama m ihe m ga-emezi. Ndị ọrụ anyị dị ime ọrụ. Left, right. Mregi, mreji onwa gị. Ibo onye ala biko ịgọrọ m ego m. Shop anụ anyị fọ. Ịmana m dị ka kpọnye, ịmana m na-azụ ụmụazị ebe a. Onye na-emegiri isi. Oh! Madam, aga m enye gị ego gị ma ị nwee ndidi. Lee, njụọ gị ihe a ịsata ya, ị ga-ama ihe ga-eme m. Agwọ abụọ lụrụ ọgụ. Kwe ma na ahụ ha abụọ ga-awụ ntupu ntupu. And agwọ gwara ụmụ ya ha hụ ọnụ na aba na ọha nwa ka anụ ndị ọzọ na ahụ abụọ ọsọ. Papa Jo. Papa Jo. Papa Jo. Ugbone ka mkpọ gị. Emego m. Biko mba ugbu asaa ahụ m ga-abịa ịṅụ otu bọtụl Star. Ngwa ime anyị ị ga-eme. Ị ga-azụ ji nwa m. Emeka ime counterbalance. Ekwela ka sigala gbagbuo gị kịta nwa. Kọma nye m ego m. Ihe ọwụ ụmụ ise. Ugburu onwe gị na-aṅụ mmanya. Ụmụ ise na ofu na ya m nsogbu na ịchị m ọfọ. Anyị na-aga burial ground. Ibo onye ala. Mana ihe niile na-eme ọ ga-apụ iresi m ihe. Ebra aqui foi na mama. Madam. Kini onye amụma ga-emere gị? Onye amụma. Onwe ihe ọzọ nkwu ebe a na-abụrụ ihe dị na njem ụlọ ụmụ nwoke a ọtaghọzi. Ọ gakọta n'ilu ọ gaba n'azụ. Ọ dị ka ọ ya dị mma ọ nọkọta ọ gasa. Ebegidego m ekpere ike ekpere agwụ. Ebe na m 66. Where 6 to 12, where even 24 hours. Onwere ihe mpụtara.
amụọna m kandụl onwebe kọlọ nna m amụchana m 7 colors dị na rainbow na kandụl asara m ahụ na mmiri niile dị n'ụwa m nke a na-asụbeghị ma ha gwụcha na Atlantic Ocean ka m wee nweta edu mana ihe niile ahụ ụmụ di ya ha abịa nke mekọtakwana mmekọta dị ka ọ ya adịkwa mma ọ gasa so wee sị ka m bịakwute gị ka ị nyere m aka n'ekpere ka ị mere m ekpere ka mmanụ ma di ahụ ruru ibe maka onye ezikọ wee ru maka ka nso ọnụ ha nwere na-aṅụrị biko ọnya ka onye amụma ebere aka ife onye amụma otu akwa dị nne jekere nọdụ a n'ebe ele na okwu nke gị ga na-abịa okwu ka iji bịa a ga-eji nnukwute ọsịsa wee soro gị o ngwa nọdụ a n'ebe ele o nọdụ a kedu ihe onye amụma ga-emere gị onye amụma mmiri juru awụ ọnụ ihe ju akpa amachi ọnụ onye ji na ka isi na-abụ aja aja onye na-eme omume ọ na-etekwa na ogugo eri njiri bụrụ mmadụ lụọ nwaanyị ọnwa ole ọnwa na-abụ ọnwa ịtọ nke ahụ agba ọsọ na anụkwa m ọzọ gagagagagha nke ahụ agba ọsọ na anụkwa m ọzọ nke ahụ na-apịa m ogene n'isi ihe m kwuru bịa kịta bụ biko onye amụma onwe ihe ị ga-ememe ka mụ na nwaanyị biri imeghara m nke a hapụzi ihe m ga-emere gị na ministri ya nwaanyị bekere praise the Lord asum praise the Lord hallelujah nna kwurugodo ọtọ ka anyị too Chukwu ka anyị bulie ya elu ka anyị gbara ya egwu otu aka Chukwu si gosi ya bini ọtọ ka anyị gbara Chineke anyị egwu abewere m ya ọzọ ọ bụ ihe ukwu jiri abewere m ya ọzọ ọ bụ ihe ukwu were m ọzọ ọ bụ ihe ukwu jiri abewere m nna m ịbụ onye uyi ukwu abewere m ọzọ ọ bụ ihe ukwu jiri abewere m ọzọ ọ bụ ihe ukwu omewere m ọzọ ọ bụ ihe ukwu nna m ịbụ onye m ọzọ ịbụ ihe ukwu Chineke ụlọ ma n'ife niile a na-eme gị taa otu a ka Jehova tụrụ were m ya na nrọ n'abalị ofu nwoke wee jiri bịa tatatata nwoke asịkwa nwaanyị asịkwa nwaanyị asịrọ nwaanyị asịkwa nwaanyị akpịrị achọgo m nwaanyị ekpere achọgo m nwaanyị ajụ ofu nwaanyị nke ọzọ bịakwa tatatata nwoke asịkwa nwoke asịrọ nwoke ekwekwa nwoke ekwerọ Jehova wee were m gosi m ka ha na-abụsi wee jikọọ aka ọnụ kpam anyị niile afọ n'alọ otu a ka Chukwu si wee mee ya ọpụta ife nwoke nna fewere Chineke anyị aka nefere Chineke anyị aka na ọ dịghị asị asị gị were aka na-agwụ na-efere Chineke anyị lekwe di gị onye a bụ di gị otu aka Chukwu si wee gosi m ya life na nlọ anụ otu aka o si dị God forbid prophet ajụkwa m okwu anyị onye a dị otu a ka ị nechara m anya sị m na ọ bụ ya bụ di m nwoke a dị otu a nnọọ ka ị nechara anya sị na ọ bụ di m ọ bụgodị na uchu dị nwanụ na-agba m aha m agawa ebe nne na nna m ga-anọrọ mgbe oge Chineke ruru ọ sị na ya gozi m ọ gozie m prophet ndị be anyị tụrụ ịnụ si dat na onye gị iri awọ ya rie nke karata ụta a sị m na ndị be anyị si na onye ji iri awọ ya rie nke karata ma ọ bụrụ ma mmụ nwa dị ife a ịnụ gị nọrọ be anyị ma ọ nchịrị oge nke Chukwu
Prophet. Anna. I didn't cow. Prophet, I didn't cow. The cow. I'm like a prophet, I'm a man, can see. A father read to me back, no, now, one young man, in Java, Pagini now. Where be near and where to have a better than me, better. Open out to get a Diana, nobody house. Yeah. Go better than me, better come on, my man, who did it my seed. Aye, oh, no, Nadi. Why won't I can on Sidi? Did you not need it? You open it and no problem. Never your prophet to national Maya film on a little day. No. Prophet in the Charanya. Where for a quiet all in here. Ebi ne fiero onye dikam wesra metos ru hin logo na me ru hogu logo kedo onye ye proof kedo onye ga mark good ka bu na afọ maka mara na nwoke obana mara mma ana ha buru life tuku ga mebere aga m anọ n'obodo a mara ụdị mmadụ ị ga-alụ Chineke ke chọọ m mma ma nwoke afudi mbafu ogwu ime just look at my nose akwe for ya you were reject him ma aka mo te ya bani ofu imi gitize oke ha wuri imi ha abo nwa ị ga-amụta ọ ga-adị ka onye ọ ya dị ka Clinton Gira Clinton ọnọgo n'oche gịnị ọnọgo n'oche nwa mụ na gị nọ n'oche ka ị ga-ebugozi ụzọ maka good aka pụkwara gị ọkwa ya ngwa n'isora Come on with the 100 naira. Put 100 naira, 100 naira. I'm not going to never. 100 naira. Yeah, can you go to the 100. Also, 100. 100. Okay. Okay, come on. Equal your own. 100, yeah, 100. Hey, 100 naira. There be no bugawo. It ain't been. No, I want the been. I will go. I'm a meji. I go. What I want a bugawo. I want to get agua. When I hear you, you never boom, Raja. Wait. Give for the no, check. All of my hand I go, we say with 100 naira. Muito para o quê? Muito para o quê? Eu digo, não, mas não manda de mim, mas não conheço também. Don't worry, I will make questions. I get to buy Jim, now, not that. You want to want to. I was in this girl like that. Man, you never pretend too much. Can I get you for wine? Well,
Go see any day, Yapo. All the very bad of you. All the bad. Bad in Gabro, bad, badamba. Nana notion. Nada, Coconaga, Gambolo Minara. How am I? They were, hey, enjoy. I follow enough. Hey, oh, fool. Yeah, I borrowed me now. What are you with a god there? That was a no money. I'm on the man. Yeah, never did. Hey, all my money from now till tomorrow. I'm okay. Hey, who don't I didn't hang up? Iju wasina karakao. Iju wasina karakao. Woman muwele ya kisi foyao. Iju wanobu kosiakiyo. No condition is permanent, brother. Onye kunacho. Hi. Excuse me, please. I'm looking for Mezayugona. Mezagin. Mezayugona. Oh, in Anokuibo. Do you hear me? Okay. Mezayugona is an Uganda man. He died long ago. There's nothing like Mezayugona in this place. I'm a Nigerian, you can see I'm a full Nigerian. It's not a Nigerian name at all. It can't be. My mother sent my kid from Ghana. He's my father. He is your father? Let me, that paper you are holding, let me see. What is written there? Mazi Ugonna. I go Maka Mutibo. Passing no you go come. Mazi Ugonna is my other. You said you are his daughter. Hey, come in. This is your bag. Oh, what kind of man? Oh, come in. Thank you very So, much. in a look, do you hear? No, I don't. Come. What is your name? Mimi. Oh, Miki. Akarakao. Ihe a ka m ga-eme ji wee bụrụ mmadụ. Ihe a ka m ga-eme ji wee zaa papa mmadụ. Ihe a ka m ga-eme ji wee jụọ nke ka ndị be mere. Ọkwa bụ na m na-anụ nwaanyị kịta. Mbata njụọ nwaanyị ka ife esiri kịta mgba agba be eche agbakwana na mbọ otu nwere ike ịgba mbọ ka ọ bụrụ na nji nwaanyị nke ghere ọnụ ya agba ndadadadadada emekata na chọọ ndị mara mma efe enyi ha chọkwuo ndị ọbụla asị na ha jọrọ njọ nweghị isi amakwazi na nwaanyị na-atụ mmadụ nwaanyị na-ajụkwuzi nwoke etekwa na nwoke na-ajụ nwaanyị Okay, forget it. Get it, because I'm going to get it. Okay, yeah, but I'm going to and I need you, I can't stop. Okay, boy. Okay, boss. Magawan, Ingolo Subu. Mana ngi benchi jogi. Mana ni boy na tuni nasi. Ngate yi lonne oye yinna. Mana ogi bukan jukenai. Odo ki yi na be kan jukenai. Odo ki yi. Na bai. Nyanjiri. Onne ki kon dagi ki. Hey. Papa mbono dachi no. Oh, pam ka yiri ni egweji. Hey. My father bono don. Hey. Hey. Mpagi ya ajo. Oba alu ko mo. Alu ko mo to sanu no. Ọmọ na na bale go. Mana iluga no wa ko. Mani mo no su. Mana bere ruma drum. Iluga o wa ko di. Iluga negodi imigi. Imigi ko ota ka 5 story. Kegi mi yesu plot otu a. Mani mo no su. Ebe nwe ode mmade no na.
Nuna, Joseph, when we would madam Nuna in Molosu. So we are go. Okay, if you make me go some. You want so na picha imi ga wo some. Ya e buku imi me enu pie buti ya so ta dozie na kuru kai. Kegi se malo o akolo some kan kendo cha. Imi ma okuru di oto ko. Okulo to kan kendo cha. Oku. Oya, onge bo ki jo. Onge bo ko ke bo. Oku. Me to na bata no no ma. Iwo lo so. Iwo lo so. Iwe Joseph no na, iwo lo so kambia. Kambia te chagi. Nte chasiagi. Oga IGBO. Idi kasa. Kasa ka nwere no. Efribiri ni na ekweri m. Kasa ka m akere. Nte chasiagi idi kasa. Kumo da asasari. Ikolochi. Mother, I have organized. Hello. I venture. Even not about. Hello. Okay. Kambia. Imoloso. IGBO. Kambia. Imoloso. Chalom. Kampu kakai sijeme. Mala de kwa mwaye ti manunu. Tie ndaja de ma. Tie ndaja drama. Tie ko manda mu. Acha bu mado. Na ngoro no yo na nwanwu. Bo na nwanwu ya para bu. IGBO. Imoloso. Imo ife ndesa na bonka. Ndesa we I pencil. Imo ba buy pencil. I pencil. Imo fa bonka. Ah we powder. Fichailu afuma wala kwa fichailu. Fichailu. Imo lo sobu. Ana sene mala mma. Aba mma ke ibode. Madu de ka Joseph. Amase man yum. Nta ka de ija mana Joseph abu madu na izoku. Don't worry, imo lo sobu. Ngwa gide. Ngwa gide. Magede. Chaka mmekwu ya ozo. Ka mmekwu e ke kwolo chim. Emo ibe ndaza abo chim. Chaka mmekwu ogi. Imo lo sobu. Dezi imi gi ofuma. Imi gi enwo lo sobu. Dezi onu gi. Imo lo sobu. Imo ibe ndaza abo fine boy. Ibo fine boy. Okay. Fine boy. Chalo. Nka ga na bo pencil. Dezi ilu gi ofuma o. Hey, Mama. Ibu asa. Chagambia. Mama. Dezimi. Only banda chapo. Points. So only can I do so we ba mo. Ga kekisi mal. Me ko mo mama too much. Mal kekisi mal. Me ko de ka na oto. Kana. Why you tell you if you na manga na ho kwa. Imo lo subu. Onke not. Aka gum not. Wata boy, wata ono nyama ono yi. Ono. Niko mo nunka. Ni ana fuko na ho. Ndo. Okay mama. Oh, ichaze mama. Abuka ni chale mama egwam. Chale mama ke gwam. Mo na gabiga. Iba da balete. Ni ana fuko ono e tebi odi ko na aka yiri. Powder and pencil. Ka na ete family be. IGBO. Hey! IGBO. Ibu asa. IGBO. Asa. Imo vede ke? Young boy. Young boy. Ni atachi ka mbo keba. Fogoti. Gegegem. IGBO. Ibo no mma kuku. Ibu asa. IGBO. Nse ni mma no mma kuku. IGBO. Ibu asa. Ima. Oya foge migi. Ofi migi mi ku so to. Imi ndio chan. Yo. Imi ku. Ya ina ko no mu wezo boda ni. Ibo bodo. IGBO. Jojo. Awe. Ima no mwa. Kaya. Boda jana me IGBO ifa. Kai sigari ya bodo. Potasian ku fu no abo. Potano. IGBO. Amuseku. Amuseku. Na gana aku gina. Owori bena. Kwa yin wo bodo. IGBO. Kai sigari ya. Hi there. Mickey, your hair look very nice. Thank you. Do you know my name? Of course I know your name. I heard sister would call you.
zoo yesterday. Ada, you will never kill me. That thing you called Oda, in Igbo, it means Oda, something they use in cooking for a woman when she delivers a new baby. It's not Oda, it's Ada. Ada is the name of a first daughter. Okay. Yes. So the other one you call Zo, it means also these people that construct iron to gun and woody something like machete. Ada. Yeah, since after Wogana na Tanona, mwezi finalo. Ino dadi gina neme mu. Imapani bumoke. Ada. One nigga why? One onye sim nebo si but no one name sim kwete. Sister, hi. I've been looking for you. Where have you been? That's not good. Biko general nka ukwo ye nneku biko izuchukwu gbakwa ya na oya nu nke ikwu obu no si no bu nwanne nwa. Excuse me, can you speak English so I can hear you? I can get what you're saying. I'm really lost. As onye nkuzi oturu gbakwa ya ataro nge like doba no chere akoye go speak English izu obu no ma no bu nwanne nwa anyi o ma no na so me sie ni so akwa chuo mmiri fichi uno nsi chekwa mbe bunyi oni ada emekwu eme o obu no ma no bu nwanne nwa anyi nna esi osoro nna esi gwakwa anya binye ba kita na ko be na kitchen go soro msi ni amakwa mi yunu na ka ebe anu gwakwa ya no ya nu nke ekwu Beke nwanyi. Ikwa na beke nya be na kita ka ide se ni amakwa Down on Jonah. Listen, never said anything evil. She's just saying that you speak polished English the way Oga and Madam took you to Ghana, and you learned, and in fact, you are looking so beautiful and so romantic. And she now said lastly that you should come to the kitchen and learn how to make all these IGBO dishes. That's what she's doing right now. Hey, that's so nice of her. That's what she just said now. We'll continue this discussion next time. Okay. Mickey, my Beke. Mickey. Emetro nyaka odi otu a nwa kuzie ya nwa ko imana nwa nwere ike ịnwụ na ha ebe a ịgale nwoku ya nwakugodu ya ke mane fe ya men ila bia no wata poso ọpụta na madro mman ka ekwu ịbụ asa ịnwa pem inegiri imigi pem imi puga nke ndị ọcha ana emuke ba men alo ka ekwu imezo ni fe me ọzọ nwakudo nwa ila bia wofo ila san ifedi jimla nwakudo nwa ka ja apụ nka ana m echekwa ụdị mmanya na-ekwu na mmarụ ana m echekwa ya Ogigbo ịmara mma ịma na inyem 10 sillion inyem 10 sillion ke bụ sillion amakwa mani inyem 10 sillion alakala mori ya na amakudo
Yeah, one where up shade we kuni also no. Oh, we even if we shade your choice him. I can go Kuriba. I can go sweet. More biscuit. I'm going to biscuit. You want to up here. Apple biscuit. You want to go to Mana how much are you? Then you want to come metriaco. Kuriba Cobo. On up one. Oh, my Assam better one. I'm okay. Kaija side. Kaija side. I'm going to each door. I'm going to finish. Oh, I'm going to dear man. Ijuasina karakao, Ijuasina karakao. Madam, hi. How is it? Well, I came to buy some things from you. Your condition is permanent, brother. Ijuasina karakao. You have Osupo. I can't get. I mean, Osupo is for cooking. I don't know. Whatever, I can't hear you. But do you have Oginokpa, something like that? Oginakpa and something like that. Gribo Oginakpa and something like that. And what on me? I do marry Oginakpa and something like that. Mother, stop behaving as if you don't know what I'm saying. My father sent me to get these things, and I'm sure that you know what I'm saying. Febo Oginakpa and something like that. So, I've told you, it's not Zo. I am Izu. Very simple. Whatever. I heard her nagging at you. What's the problem? I've been telling her what I want, but you don't know. And getting me. Obereba, still not Osupo. Mama Hebo Osupo. Oginakpa and something like that. I didn't marry Eba. Oginakpa and something like that. Jere, I got out Evelyn. Ochoro, something like that. Imaro na atagaria something like that in Igbo no putara. Ihe dị ka nka no nwere ihe ha putara. Na ife okporo afa go. Ka mfuke na akwụkwọ amara ife o na-ekwu na ife ọ na-ekwu. Mma agụrụ akwụkwọ. Egron. Oyibo. Nke ego. Ka chọkwa ndị na-ebe nje ahịa ebe. Nke mba gapụ iziri nwaanyị a. Ọsọ ọkpọnụ. It's called ọsọ ọkpọnụ, not us. But in something like that. Something like that, does it exist? Oputara ihe di etu a. Oburu afia. Kere gi mo lo so po nya bo suko. Poronko. Onya no ka na akpo so po. Onya ka na akpo so po. Kere pan cause. Osino Ogiri opeyi. Ogiri opeyi. Obori again. Oginakpa and something like that. I know I've been teaching you these things. I try to be learning fast. And you have them? In what area? Oporoko. Oporoko dia? Oporoko. Hey! Go wete nko kechibe nke bezu ofe. See, Mickey baby. These things, if we are losing our language, you see. Also, what do you call it? Okay, but more like a thing. Think of mine, I don't know. Nature one, yeah. He's not he's a woman. Can't take by age, police. Eh? Zero bag, I know what anywhere, and I get tennis. I got me so how with my mana. What are going to bread? What I know, it's a map and you until they're going to have it. And I check on the only 50 that man. Ogibo. I've been at check on the one by it. I will not wine or Tagala. I will not wine or Tagala. Ogibo, more like a wafer. More like a wafer.
If next time we try am no buda ya fiyen game. Ala na ko mo. Le du guys. Five boy. Hey. Okay. Come on. Hey. Okay. Try kwa him le chiki fiyen game guys. Obugo. You boy. Obugo. Hey, Obugo. Okay. Obu. Agibo. You boy. Ihe mmadụ na-emebeghị m eri njiri bụrụ mmadụ. Ihe mmadụ na-emebeghị m eri njiri bụrụ mmadụ. Na ihe mere m. Ebere ihe mere m. Ka anyị godo. Ogibo. Imu ịma ịma na anaghị fa. Ife ndụ sara akpọ. Love. Love. Ọ na-etisi nye ike ọ bụrụ nke love. Nke love o nwere etu esi eti ya. Ka anyị godo ụlọ je were. Mama. Ka anyị godo ụlọ je were ugogbe na-eje. Ka aga proof. O nwere ebe nne. Imi no ya me. Love. Love on eti go se tigya. Emo no love go le tigya. Ma go tiri n'isi na afụ m ụfụ. Ogibo. Yosef ka nna godo ụlọ. Gent. No, ka anyị godo ụlọ. Ka ndị were ke na ugogbe na iru m. Ka m mara. Ihe lu go sem. Gịnị? Ihe lu go sem. O gịnị mere na like ya? Ka ezi ihe mere na nya nwa agụgba ma otu nsi. Imo ife me nwa. Gịnị mere? Agwụdị na befa. Onwe mgbe agwara ya ara. Agwụdị na befa. Ọmụkwa ya bụ. Ogibo. Chale. Ọbọntu. Ya. Mgbe ọbụla ị na-eme nnọọ ihe. Ka ị wekwa akpụkpụ tie ebe anụ a na-eme nnọọ ihe anyị na-adị na-eme. Ọkwa ọsọ na-achụ m. Ọsọ. Akụla achọbụgo m na be m bichi. Akụla. Irote ihe ngwa gị mgbe ị chọrọ itinye akụla be gị. Ị nụkwara aha ya? Akụla. Ị makwa ihe ọ pụta? Iro na Kogi steeti mara aha ya. Ije nugo Kogi. Ka anyị gakọrọ gị eme, gịnị bụ maka Kogi? Ọnya na-agwa gị ọrụ aka anyị nọ n'obodo arụ enyehere gị aka. Ije na Kogi steeti ihe akụla pụtara bụ onye na-apụ nko. Onye na-akpa nkụ. Asịghị m nkụ. Onye na-apụ nko. Onye na-apụ nko. Nko bụ aha mmadụ nọ. Nko bụ mmemme. Onye na-apụ mmemme. Onye ala. Kịta ka ịghọta ebe a na-eje nnu. Akụla bụ onye ara. Ihe ya ekwuru ka ọ bụ. Ifuru ịma ara ndụ mkpọkpọ nwere ka ọ na-adị. Ọ eziokwu. Ntinye mme ka m gwugola dị obula m elu. Ihe o ji chụpụ m ugbu a mma. Mma ka o ji chụpụ gị. Onye tiri be gị. Mana enwe ha ya eme. Ị nwere egbe. Egbe eji agba gị. Ka anyị chee egbe ka anyị wee je gbagbuo ya. Ụtụ. Ihe eje ka ọmụ ya eje. Amamihe m ga-agwa ya. Iru ebe ahụ egwu ya na Yaradua bụ onye Naijiria. Ị banyeze 18. Nọkwa ya. Nwanne. Ka ihe ọ ka ị na-akpọrọ m na? Ikwenye ị na-akpọ m ị na-emegharị otu anụ. Mgbe aha Yaradua o jere Amerịka ịma ihe o kwuru. Yaradua kwa ka ị gbasakwa m na Yaradua. Ọ ya ka m chọrọ ikwu. Ewe n'iwe. Abịala ngodo ka ka dị. Hey! Chineke, wonder shall never know. Onwe mmadụ ya anụ ka ị gbasakwa m na abịala kịta. Afọ m na ọ dị ka isi ajọ gị mmiri okete nọ ị na-ajụ eri onye ka iji kwụsị m nọ n'ụzọ ebe ka ị na-ajụ eri ihe nwere isi n'ọdụ. Na mbọ niile m gbara ka isi na-adị mma. N'anya biko nwanne gị nwoke ha zuru ori egbugwe. Very stupid man. Idiot. Nonsense. Akwantu. Gịnị mere ihe? Nwa m agọrọ na amadi elu na-agba egwu. Chineke, ọrịa ka ọ mara na. Etuke m love ka ọ na-eme m. Lọ gịnị? Tụba nwa tie. Bịa. Tie. Nene. Nwaanyị mara ọsọ ọ na-eme lọ. Akwantu. Sọọra ka ị mara m ya. Nche m love ka ị na-eme eke m. Ọ bụrụ ụra ka ị mara m. Ka ihe o ji mawa ụra. Ọ ma gị ụra. Iwe nwaanyị ụra. E nwere atụkwa gị. Emekwa ka ntị eme.
Oh. Hey! Joseph, how you feeling? What keep it near? Now, if I go be quick, Obi we carry women with you. When they can I policy, why I go by my go. Kaipun, no, but April wine in any room to other gay go back. But you cannot do. Okay, we will get it. You want to casa, look at it. Type what the movement type is also. I couldn't work out to Taro, but I have crazy. Don't owe you are the note. Hey! Chine cannot put a quincy Kenya and give yourself. Okay, but 1, 2, you could make a sign. I'm not maybe million. You're not going to be here. Okay, boy, must even agree that I forgot. I for no event. What is a minute? You can buy proper one more. What is a minute? Master, I'll give you it's a time. You may be going money. Am I kidding? You want my staple. I didn't know here come to Polish. No wonder. You want to some can get up in front. Eh? What do you mean? The caterpillar? Not take a more. Yeah. Norala can correct Norala. Upon to Norala. Can you know? Young neighbor, I'm not on Rob, Rob, with Eben Kuna, Eben now, mine and Eben now want to play. He have tobacco nonsense. Mago plane. The Matu aeroplane, mighty memory, Matuni memory, Kuriana, a monkey kineko. Yeah, well, and a China Ganya, I want you to a brute. Indicated to them. Oh, yeah, can you be an when my with the kind of my kind of one with my kidney plan on a walk. By him, no co patch and I can because him here. Oh, what? Joe, the mamma also. I said, I don't know the money, he weighs 1 month. Get some love up on the banana, I'm Rogan and Rogan, and I gave the knock of nonsense. I'm almost out. I'm not get back. I'll pop him, I got it. Eh, Metago, Yori, your child, put you as a cocky nature. Whatever I never been. Eva, Onya, Yana, do understand, woman. You will look Ola, where my son is. Never cry. Ask me a beer, I moon. If I know nothing, I'm going to get all of him. Hey, Chora, shut. Chora,
Diana kayo mo ora. Angway. Ala ka banjala tata. Ala ka banjala tata lu ko mo. Ni ko ta ko kwa. Ni ko ta ko kwa. Mo do kaina. Talu ko mo. Ni ko ta ko kwa. Ala ka banjala tata. E ka fi ta kalili. La kaina. Hey, opontu mama. Ọ̀rọ̀ nwa ga-abụrụ ntibuchi ebe a na-achị ga war front. Ibuchi. Ịmamụra ka igwu egwu. Ọra ka mpịa. Onye ka ikwu. Ị ga-eji ngwa agha. Eche m egwuregwu ka ikwu sam kọrọ. Ebe ifra agha sara ntị ka aka ozi ntị ọla. Nwoke ị mara ụra. Nsogbu adị. Ịgbata ebe. Unu akụzi ime otu esi ama ọla. Ka mmụọ anyị nwoke n'ọla. Onye nọ ya? Kom! Onye nọ ya? Amwa. Onye gụwa n'ebe a? Kedu onye nwe shop a? Ọ bụrụ m nwe shop ọma. Ọnụ bịara gọọmenti si ka ebupụ ya. President sikwa ka ebupụ ya. Even gọvanọ kwuru ya n'abalị na TV. Unu anụ ya? Maka gịnịzi? Ị na-ajụ mụwa? Ị na-ajụ nke ebupụ ya maka gịnị? Jọgbọ mba gị. Come on. Na mma njebela afịa osi mkpọ ya. Ngwa chọọ ihe nye m. Gịnịzi? Chọọ ihe. Ọ bụrụ m. A na-enekwa biskit ele, ya biskit 10 naira bi ya ijuo. Nye m ego. Regbo onwe gị. Ịnụ ihe local gọọmenti kwuru. Na anyị maka na-anata ego ndị rụrụ ya. Kedu receipt unu ji kwụ ụgwọ steeti? Kedu receipt internal revenue? Kedu receipt citral revenue? Kedu nke compute revenue? Na nke kampu unu ji anwa nke inwe? Jọgbọ mma gị ọsịsọ. Isi nga akwụ ụgwọ ya. Chọọ mma gị kama unu nye m ihe. Ọgọdụla afịa biko eme nye m ego biskit agwa 10 naira. Ya gbara mmiri ya. Ihe niile gọọmenti elebe mgbe gọọmenti kwụ ka ewepụ ihe niile wepụ ihe ọbụla. Ya bụ mma gị. Ịgbara mma gị gosi gị na nwa ọbụla. Kwase mma gị nyere m ego ya obi ma na na-eli ele. Gwa mma gị ya wepụ ego. Ọbụla 10 naira biskit. Jide kama na. Ma ọ bịa ahụ m, ihe ga-eme. Ọga biko. Ma na lele biskit eri. Ọ gafere owo biskit. Inwe idea na ịhapụ 10 naira unu aga akwụkwa revenue ọzọ. Nyegodi m ego. Street revenue, table revenue, stool revenue, fish revenue, onwe nke unu ga-akwụ. Ọ bụ ndị ọrụ anyị abịana. Ndị ọrụ anyị abịana. Talk now, gwa okwu. Nwoke ahụ bata na shop ebe anyị kpọsara ihe. Juba street revenue, stool revenue, zinc revenue. Isi na ọ bụrụ m shop, no mine we shop, no jela afịa. Shut up, officer. So, ọ bụ ọnụ ka anyị si alụ. Mbanụ ịma ụkwụ na a na-eru ebe ụkwụ m na ọmụ a na-elekọta dị. By the way, kedu your ID card? ID card m. Your ID card. Echefu m ya na village mgbe my father nwụrụ. Ka unit ebe isi. Unit ebe. Ọ unit ebe a na-ere azụ ka nna nọ. Na shop anyị na-eme unit. Biko. Isi se ya kwa. Ọka mma. Bịa. Gọvanọ ga-ewe ezigbo iwe. Gọvanọ ga-ewe iwe. Sise ya kwa oke m. So, nibu onye asata wee bịa na shop abịa na-ewe biskit na-ata. Ihe na ebipụta, ha yi sisi ego akwa ego m n'aka m. Mbido ebe nke fọdụ ka isi nke fọdụ. Ipu ka fọdụ ta. Ha mesie m. Akakwa mma yipụ n'ime rumo. Yipụ ọkwa. Maka president eji ahụ ka unu ji eme moto a. Wepụta. Nwoke nwanye na benu. Ọ maka president na-arịa ọrịa. Gọvanọ ga-ewe ezigbo iwe, even president gbake n'ọrịa ọ na-arịa. Ọnụ ya ọnụ na-eme m, Ngwache gaje weta ID. Biko. Asị m gị kpọọ head office. Phone m ka mama zikọ. Wepụta. Ndị na-emebi aka ọrụ gọvanọ. Ịmasị na ọ mara achị. Ịmasị na ọ mara achị. Wenye ọkpa elu were. Madam. My fellow officer. Wenye ọkpa elu. Ọnụ abụ ndị ala dị mma. Ngwa chere. Ọnụ kwara uniform anyị m. Eji m ego nkwa ya ngwa. Aga m eyi ka tiri ala wa nke eyikwa ya ọzọ. Nsogbu ya akarịgo. Nye nwa ji aka ya wee kwa. Anyị na-akpọ ga-aga n'ọfịs. Ị ga-take control. Before ị na-ejiri m ego. Ngwa, ego m ọlụ. Emesịa na. Ngwa.